Viewers all over the world, I welcome you all in today's section of Philosophy and Life. We have with us an ordinary evangelist. Sir, you're highly welcome. Well done. Please introduce yourself. My name is Eze-Ana Ugochitubelu Rifte, ma before Makachugo. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu Ọdịnala Temple. Anyị na-agba afa mmiri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na Ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. Thank you. You're welcome once again. Before we proceed with today's questions, is there anything else you wish to say to our viewers? Viewers all over the world, as you're hearing my voice, keep sharing it. Keep telling your friends about our administrations. What is Iowa? Yeah, thank you for that wonderful question. Iowa is like it sounds. Iyi means oath. Yes, oath of life. Ọtụtụ mgbe anyị bụ mmadụ na-aṅụ iyi n'ụwa mmụọ, n'ụwa mmadụ. Iyi aṅụrụ aṅụ na iyi akwara akwa. Ọtụtụ ndị mmadụ adịghị ama na ike dị n'okwu ọnụ. Enwere ndị anjelu nke Chukwu ọrụ ha bụ to take note of whatever you say or do or act. Ihe niile abụ actions. Action abụrụ only when you act it with your hand. Ị nwere ike iji okwu ọnụ gbuo mmadụ if you don't know. Ị nwere ike iji okwu ọnụ commit dastardly act. Ị nwere ike iji okwu ọnụ wee commit a very sinful act. Yes, because na ike dị n'okwu ọnụ. N'okwu ọnụ anyị kwuru nwere ike sienu. Your thought nwere ike sienu. Yọtara ya onye abatara maka ndị ya ajụ m ole nke ọ dị n'akwụkwọ nsọ. Ebe Jizọs na-agwara anyị na ọ na-agwa ndị mmadụ na-asịrị na akwa n'iko, mana ya gwara ụnụ na ọ bụrụ na ị na-enwe anya aga ikwu iko gwụọ gị na ịkwara ya bụ ike ore. Meaning, once you look thoughtfully, ị mere eme mana iji obi wee menya bụ ihe ntị ọ dị. So iyi ụwa bụ otu itekiri n'ụwa, and then nwere so many things na-eme ka ndị mmadụ na-etake oath. Mmadụ nwere ike ihe ụwa mechaa ya wee sị na ụwa ọzọ ya bịara ya ma abụnata ogbenye, mana onwe ya na-akpọ ogbenye mbereke. Ya a state of mind or a state of living where you are, and even the poor they call you poor. Ụfọdụ nwere ike ṅụọ iyi ụwa si na ụwa ọzọ ya abịa ya tụọ ụgba ya ṅụọ mmanya dị ụlọ elu ha urume. Ma nwere ihe o ji akụ nke ụwa eme na akụ nke ụwa bụ ihe efu. Ụfọdụ ụmụ nwaanyị nwere ike taa afọ nụcha dị mechi ihe niile ma di ya mara ya. O wee sị na ụwa ọzọ ụwa ya saa na ya ma nụ na adị gbakwa ọkụ. O kwuru okwu a echefukwara na okwu awa okwu o kwuru n'iwe. O kwuru ya nwụọ iyi, ụfọdụ na-emecha tie aka n'ala. Mgbe anyị na-ekwu ya ndị anjelu nke Chukwu ndị ọrụ ha bụ iteki note, because anyị nọ n'ahịa. Enwere ndị ajọ etu o si awa abịa na meeting, enwere ndị na-eteki na ajọ sekretara na ajọ ọtụ etu aka esi mee. Ọ na-ajọ ọtụ date na anwa eteki goro ya na ọ bụ ihe okwu ekwuchara ṅụọ iyi. Ụfọdụ mụchara ọmụ mụchuo ụmụazị echefuo ha, nwere ndị tetara ha na ama m ọtụtụ family ndị handle their case now. Gịnị mere? They accuse their mother of being witchcraft. But I know it's not true. But those children was brainwashed. They now see their mother as a witchcraft, as a witch. So nwaanyị a na-ebe akwa mkpụrụ obi iji kọwara ụmụ ya na enwere mgbe ya ji wee witch. Onye nke ọdara asị ndị ya ji ebela na mmanya witch na mmanya na wovisi itinye na bie ọmụgwọ nwa ya na-ebesa akwa, mana mgbe mmanya na nwa akwụsị ibe akwa. Si ya some of these things bụ nwaanyị nwere ike, ọ bụrụ na nwaanyị nwere kọl ọjụ na ọ ma jere ihu ọrịa then na-eme ka ụmụ ya kpọ ya asị. Ihe ọbụla o mere ejega ya aka na ya bụ ihe na-ebutere ya ịkpa asị ka e wee etie ya ka o wee ghara iri akụ nwa. Onye a nna gwa ụmụ ya ji ego. So oge ka m na-ekwu maka ya, onye a nwere ike ọtacha ahụfụ a na-ebe akwa na-ebe arịrị ọsị negoro ụmụazị ya bụ ma ofu ọgọrọ n'ukwu
buru ọnụ wee na-azụ na nwere nke na-ajụ ya nwa ụka na-ele ole o wee nwọsị nwa bụrụkwa etu a nwa nwachere na nwe ihe ya ji nwa eme okwucha okwu ọnwụọ iyi ọ bụrụgoro ya iyi ụwa maka na okwu okwu na mwute ịghọtara ya o nwere ike ọ bịa ụwa ọzọ na ya nwetara nwa ọtụtụ ndị na-achọ nwa nwere ike o ruo na elu asị dọkịta asị na afọ m a lady of 18-20 years ọnụọdị for 10 years o ji n'odi ọ mụtabara nwa n'oda mana di ya dị healthy eji ụlọ ọgwụ asị na nwakwa ihe afọ n'isi ha na-abụ I can tell you n'ụdị ndị na-eto a na-abịa ọ bụrụ na anyị bịa gbachaa famili enyi chọpụta ihe kpatara ya nụ maka enwere ike ọ bụrụ na okwu ekwucha ṅụọ iyi isu ya nwere ike ọ bụkwara okwu ihe si na be nna ma ọ bụ ihe si na be nne ya nwaanyị nwere ka ọ bịazie etu ahụ ọ bụ iyi ụwa so iyi ụwa bụ ihe a ṅụrụ anyị bịa nwere usoro anyị si eme ya apụpụ onye bụ iyi ụwa reverse negative iyi ụwa superimpose with positive iyi ụwa or into existence. Daalụ. What is amosu? Yes, gịnị nwe amosu? Amosu bụ etu esi wee akpọ ya ndị witchcraft. Amosu bụ ndị na-eme mmadụ ihe echeta ebebe. Ndị amosu abụ negative vibration because ndị amosu ọ batara na ndị amosu generally ọrụ amosu a na-eke eke because na ndị amosu abụ ndị negativity ka ha na-eweta nwere ihe ọma dị na-asị n'aka ha abịa so ọ bụrụ aja ka ya na-achụ ihe a na-eme uke ka anyị na-eke anyị kechaa ha anyị kwubie okwu n'okwu ekwucha ṅụọ iyi gwa ha na nwere ihe jikọta gị na ha na onye a ha mesịa jebere onwe ha ha ṅụba agụba ribe eribe ha gbanye ya maka na ya bụ onye ṅụba agụba ribe eribe ya akpọzi ha na nwe ihe jikọta ya so ndị amosu bụ ndị ga-enyere miles away distance so ndị amosu ọrụ amosu bụ oke ka a na-eke ndị amosu bụ negative vibrations echefukwa na ngwara amosu mmụọ na amosu mmadụ amosu mmadụ na-emeghị ihe amosu bụ onye agha jee na-agwọrọ gị ọgwụ onye agha jee na-echere gị ihe ọjọọ onye agha jee na-aplan ihe ọjọọ negative things ka o mee gị onye emego gị ihe ndị amosu yes onye ihe ọnwụ na mụ evil plan ọbụla mmadụ plan ka o wee wuchi ha ọtụọ gị ọ bụrụ go mego ihe ndị amosu mere amosu nke mmụọ ka bụ amosu mmadụ nke mmadụ tinyere aka na ya mana amosu nke mmụọ bụ amosu nke mmụọ gaiziri aka na ya aka ọzọ tụrụ mmụọ wee projekti ya yes ọ bụrụ amosu mmụọ mana amosu mmụọ a mmadụ kwa amosu mmadụ na-ejekwa kọnetị amosu mmụọ nke onwe onye na-ada echere gị ihe ọjọọ cheche ihe ọjọọ ọfụ ihe ọjọọ ya esi etu o si wichi gị evil o jego bie ndị omekome men of underworld ndị obi akpọ ka ha bịa eliminate ma ọ ka ha bịa tọrọ gị ụfọdụ ọtụtụ akụ osi mekwa ụfọdụ ga-emecha nke ajịkwa je kọnetị ajọ mmụọ kụ ya nkwa na ndị ahụ ife anyị jere Amerịka na ya na-ekwu na ife anyị jecha Amerịka na ọ ga-agba karata ọ chụpụ aja omego projection so ọ bụrụ na gị nwe ife anyị na onwe ya akwụrụ ka nwoke si akwụ nwee positive vibrations form ring of light ọ ya ka m ji asị ndị mmadụ na ị ga-akwụrịrị ka nwoke si akwụ na-eme ihe ị kwesịrị ime you must belong to an altar ga-enye gị protection form ring of light so that mgbe ọbụla arrow negative arrow is pointed at you ebere afọ ndị gba atụrụ so na amosu dị and na-enwere ka esi agbanahụ ndị amosu imekwara onwe gị ka ịdị vulnerable to every attack ihe na onwe ha enye onwe gị condition ga-eme ka ị attract ndị amosu na ndụ gị. Daalụ. What is akali oghere? Yes, aka oghere bụ ị na-afụ mgbe a na-akwu okwu n'ala Igbo asị gị o nwere onye nwere ike onye nwere ihe eji okwu ya kpọrọ onye bụ dara iberibe ka ha na-akpọ iberibe dịzi ndị aka oghere ọbịa asị gị akara oghere mmadụ asị ebe a pụọ ihe kwu ha na-aka oghere ihe ọpụta bụ ndị nwụrụ ihe ha pasịtara yes e nwekwara akara oghere mmụọ na akara oghere mmadụ akara oghere bụ asị na onye abụ onye akara oghere a na-eji agwa mmadụ okwu onye gwara esi na ife anya asị ha onye akara oghere mmadụ bụ ndị nwụrụ aka adụrụ ha ka kwụrụ akwụ onwero nke ha mepụtara ya onwero nke ha mepụtara ọha ka na-akpọ ndị aka oghere so ọ bụ ghara na nletu isie ndị aka oghere na ihe kwesịrị ime so mgbe a na-eme gị ihe aka oghere bụ ndị anwa ụfọdụ owu negative souls that wants to live here on earth. They did not achieve anything and they swore
that for the fact they did not achieve anything, that nobody will achieve anything. So how can they make it happen? When in fact their own is to destabilize that we did not achieve anything while here on earth. Therefore, nobody will achieve it. In the 101 man, if anyone did it like that, or one only okay, or bossa share bossa, then that. So I bet you na Nandiama, nobody he got a messy. He attract the wrong working dark more. Yes. Only he got a life side they can name. Example, whenever you be life for the unnatural. A chikoron. You be attract tabado wagi a spirit. Kamalo that. Be working. You didn't make homo. If you were going to do the unnatural. So he can attract akugeri. Akugeri abo makanan onye homo nwere ihe ọ pastor. Mmadụ a na-eti ikwe na-achaghị acha. Mgbe ewu nwoke si na ije na nwoke ibe gị. Ị ka procreate na ị ka mụtara nwa. So ihe ọ pụtara bụ na ihe na-eme ihe na-akpọ fruitless effort. Ihe ebicha ndụ gị na nwere onye no success or nothing. So ihe ọ pụtara bụ na ịkpakọrọ ọnụ. Maka na mmadụ ahụ ka na-ekwu ọnụ efu ekwu. Ị na-agba mbọ efu. So ihe ọ pụtara bụ na ịkpakọrọ ọnụ. Maka na ọ dị ka ọ dị kpọba, ọ dị ka ọ dị egoro. Mgbe ahụ ị na-agbakọrọ ọnụ, ị na-agba mbọ efu. Ị ga-atratakwa ụmụ mmụọ ndị na-agba mbọ efu. Ndị enwere ife ha bụtara n'ụwa, ndị bịa n'ụwa gbachaa mbọ gwụrụ mbọ efu. So maka na eburu ga-afụ ndị kwa atụrụ. Emechaa gị na ha, ede na nwa m ofu akwa. So definitely, ihe adị na Sokoto ya adịkwa na Sokoto. Gị na ha ya amakọ. Ha ga-adị attracted. Onwe ha na-akpọ law of homogeneous species. You attract it upon yourself because of the life that is where they want. So you don't get that upon that. So akugeri abo lifestyle eto akodi ko na nwanyi. Nwanyi that's not lesbian, lesbobo no nya here de mma. Ipugo na out of the lane. Therefore they attract upon that akugeri spirit. So that akugeri abo if you more need a full natural process. More need a me here to is where me it go vulnerable to dark. So you pay attention. Ki are ida jakana attract no dark gariga sadagi here. Maki bekwa halaino. Dalo. What is Ndi Obanje? Yeah, Ndi Obanje bo another spiritual associates. Yes, HF kana na enwere Ndi Obanje mmiri nwe Ndi Obanje nuana. Notari onye bata na ọbụ na anyị gwa na-arụrụ mmadụ fu ọrụ mmiri. Anyị na-esetụrụ Ndị Ọgbanje mmiri, setụrụ Ndị Ọgbanje nuana. Kedu ndị Ndị Ọgbanje? Ndị Ọgbanje ewu ya spiritual associate gị ndị gị na ha nwere ka ekwuo. Ndị Ọgbanje gwara na Ndị Ọgbanje ewu mystics ka ha bụ. Ndị Ọgbanje bụ ndị ihe gbara ebe na ndụ ha na-agba ndị mmadụ garị. Ndị Ọgbanje nwere ihe ha ji wee bụrụ Ọgbanje. Ndị Ọgbanje bụ na ha nọ na their good book of record. It shall be well with you. Ma ndị bụ ndị Ọgbanje ndị eji quantify ndị Ọgbanje. Ndị Ọgbanje nọ ka the church ushers. Ndị gbazuo agụ. Ọrụ ha bụ to attend to so many things. They are there for a purpose. So ndị ajọ Ọgbanje bụ ndị na-eshia ihe fụ na Mary goes round. So ha nwere akụ na ụba. So ọ bụ na nọ ndị Ọgbanje gị inweta ha Ndị Ọgbanje ga-enyere gị aka. Ị bụrụ onye Ọgbanje chukwa Ndị Ọgbanje gị, Ndị Ọgbanje abụrụ ndị ọjọọ. Mana ọ bụ na ị chukwara Ndị Ọgbanje gị, a na-eme gị ihe aghụghọ. Ya gazie. Viewers all over the world, we have come to an end on today's edition of Philosophy and Life. If you have any question based on today's teaching, you can drop it on the comment section or DM Eze-Ana with the WhatsApp number showing on your screen. For more inquiries, deep consultation, you can as well DM him with that same number. It's nice having you here today. Thank you, Mr. Moderator. Thanks for your time. Before we go, any advice for our viewers? Viewers all over the world, I already see our number on the screen. And when you have an anya use to chat and WhatsApp, I get your aka. Catch you guys, you need.